Ọmụnne m na ụmụnna m elọta ọnọrụ ọ nọ nwekwarechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo eyi were nnọọ ntị gbumi ya n'ọnụ ma ewuru ọka gbum na ntị n'ihi na asị ihe mere onye ka onye ọzọ ji mụrụ akụ ọ otu mere. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu si m nwaanyị mba nnọọ mza na m nwere okwu n'ugbo ene gbotoro ya ụmụnne na mma ya wa ada mma ya mụọ ya n'ụlọ. According to otu akụkọ siri kọ, onye ya na mma ya mega enyi afọ ime acha alụbeghị alụ, ndị nwoke nwoke amadụghị onye mama ya wụ ya nwata nwoke anwụọ na accident. Mma ya ma otu ọ ga-eme ihe ene ya egberipụ ga-agwa nne ke nwoke na ya dị ime na nwa n'ugbo ene ya na ya n'afọ na ọnwa nwoke tụrụ ya bụ ime before ya nwụọ. Ihe nne ke nwoke kwuru o ya gburu nwa ya o na iji ihe shie na ha gburu nwa ya na ya nwere bad luck na akọbeda aka n'ụzọ na o kwesịrị ekwesị na ọ ya ga-abịa ime onwe ya introduce ka nwa ya nwoke na nwụrụ ga-abịa ime introduce na ya burukwe nnọọ bad luck ya mara ebe eshi buru ya bịa na ya buru ya gawa ebe ahụ na ya witch ọ ihe nna ya the biological father ya tụrụ nne ya ime gwara nne ya after nna ya nwụrụ na ihe ha emezie nna mama ya asị na mma ya na ọ bụ ada ya nwaanyị na ya elowe otu ọ wụrụ anya rụ na a ga-ele na ya bịa mụọrọ ya nwa ahụ. Ọ sị mama ya bịa mụọ nwa anọ mụọ nwoke ya wụ ya nwa ụmụnne 6 ụmụ nwoke nwoke 6 bịa mụzie ya nwa mezie ha ụmụ nwoke 7 and ha nwoke 7 a tochara ọ ya ka anọ na-eto mpakwukwu ya kwenụ nna nne ya nwere ala nwee nkwụ nwee o nwere ala that time ya dị only 16 years old and ya ma akwụkwọ ya nwere isi akwụkwọ na mpakwukwu ya na-akwụrụ ụgwọ skuul tire support mmanya na-eweta na ka mmanya bịa lụgharịrị di na papa kwukwu ya na mma kwukwu ya nabatara ya were veke nta ya na-aga ojiji ka ụmụ nwaanyị na ruo mgbe ya na ya wetara ka 16 years mpakwukwu ya dịkwala na down ike agwụle ya kpọkọlata ụmụ ya ndị ke nwoke si na ha hụ na nwanne ha adanne ha mụrụ ma alụ di na ha ejikwala ya egwu egwu na ha were ya mere ke nta nwoke na ha ejikwala ya egwu egwu na ha akpakwala ya agwa ọjọọ na ha were ya mere nwanne ha nwoke ke nta na ihe ahụ ga n'ime nwa na ọ dị too much na ha were nwa na mere nwanne na ya ga-abara ha uru na ya wụ nwa gbachiri ike na ume ruru ya na ihe mpakwukwu ya gwaga ụmụ ya ndị ke nwoke ya nụrụkwanụ na-ele ha na ọwụ na ya nwụọ na ya ga-esi n'ala ụmụ agbara bịa mejie ihe na ya nwere ala nwee ala ebe ọ dị ọtụtụ mana ya na-ewere ikikere otu mgbe ya dị ndụ enwere ala ha papa kwukwu ya kpọrọ aha ihe ala ahụ wụ na ọ naanị 2 plots of land na ya na-ewere ala n'ikikere aka ya na-enye ya nwa ya wụ ya nwa na onye anakwala ya ala na onye asịkwala ya onye ajụkwala ya ajụ mgbe ha ga-ekezi ala ndị ka ọzọ na nga ha gbara ka ezie ya were tigwe gị na ke ha ọ sị ihe ka mpakwukwu ya kpụ n'ọnụ diọkpara ya ebilie much wage enwe onye ọzọ soro ya pụọ ha niile nọrụchara ọdụ dị ya ga-echa ihe mpa ha kwuru ke osogo diọkpara sị ngwa nsogbu na ha na ihe o kwuru dị ma na-ekwucha onye ọbụla pụsha nọ ya ka mpakwukwu ya nụtara nwụrụ mmakwukwu ya nwụkwanụ ya nwa galitere ya wụla dị mkpa ya topụtara gaa ịgba bọị ya nọzi ebe ahụ ke osogo diọkpara kpọọ ya na fon na-enwe ihe ke diọkpara nne ha gwara ya si mba na onwebeghị ihe ọ gwara ọ gwa ya si dat na enwe ihe ọbụla ọ gwara ya na enwe nitin ọ gwara na okwukwula okwu na mitin nọ na krismas that year ihe nọ na-eme ya so ke broda o ruo krismas ya esi ebe ya gbaga bọịlo nlọta ya lọtara ke diọkpara nne ya akpọwa ya n'ihu ụmụnne ndị ka ọzọ gwawa ya dat na ya wụ nwa ọganezi na ya na ya abụọ ga-eke ihe nna ha n'ala ahụ mpa ya sonyere na ihe awa okwu agadi nwoke na ya nwakwala nwa tiga ala ahụ na bọjetị na ya nwere ala na ndị amụrụ n'ụlọ ha eto ha ga-azụrụ ala ha anaghị adụ ala ụmụaka amụrụ ọfụma na adụ na amụrụ ya n'ụlọ na ya ihe ya sị ka ya gwa ya bifo mmadụ asị na ya werele nkamanya nakwa ya ekele ihe nna ha onye ọbụla eketecha ka ya
ke osogede ọkpara ebilite jụọ ya si na ya chetara okwu mpa ha kwuru mgbe ọ dị ndụ. Ọ sị that na ọnwụ na-ekewe ihe nga agbara nye ya etigwaga na kedu ọkpara gwa ke osogede ọkpara si ya na ya ga-emechi ọnụ na egbe eluigwe agba ya ma ọ ya ma eze ka ahụ agwagwara si egbe eluigwe gba ya ma okpukpuru obi ya gba ya pieces. Na ọ gịnị ka ọ na-akọ na mpa ya ha kwuru ihe na mpa ya gwara ha destin na agba na onye ọbụla nwere ala na ọ katacha ha niile keta ala na akwa ya gwale na o were dị ọda wan tigwara mmanụ na ala ke nna ha nyere ọjụ. Ọ gịnị ka o mere? Ọsọ ala ahụ apụ okwu mmanya esi ebe ọ lụrụ di kpọọ ya za ọsị ya na ya gwa kedu ọkpara na ya were na ọnwụ na ala ahụ dị mkpa na ya were na ewepụrụ ha aka na ote mmanya shishie ya oche eshikwote agwa kedu ọkpara gwakwana ndị ka ọzọ kpọọ ha na fon si ya na ya ewepụrụla ya aka na ya nyere ya dị ala. The next thing ya nụrụ na o rele that particular land na o rele were ego eti n'akpa. Ọ ya ka ebe ya gbachara bọị ndị ma na-eduhie ya ihe ọzọ ya nọ n'elu ka osogede ọkpara anụ ntara anwụọ wụsawa ụmụ anọ nwụọ anọ ha n'elu ya ke nwoke na ka atọ anwụọ ha kwa wụsawakwa ụmụ ya nwụọ ụmụ atọ ka ka mụrụ ụmụ nwoke ya wụsawa ha nwụọ. Ya gwa nwunye ha that na ya ga-ewepụta 1 naira na nna di ha ketachara ala na ha ngwa wetacha ala ka eresha ha eji eme burial. Ọ ihe ọ gwara each one of these women nkwanụ nwunye ụmụnne ya ha ere nga agbarare ụta ka esi mege burial. Ya nọzi one day one man mgbe ya na-agba bọị one man ya savụrụ ọfụma agwa esi ya bịa na ya dịchakwa onye akpaghị agwa ọjọọ na gịnị ya si na ya emene free kemgbe 2 years na ọ gaghị eso oji ha ego na ya nwegakwara ya ndidi. The man agwa esi nwa ndidi ahụ ruo another 10 years na ọ dị very dangerous. Ọnwụ na ekwesịrị ka eduhie ya na echi ebe akpọ before ha egbuo ya n'otu ka the man shi nye connection o nyere ya gawa ala bekee n'ebe ahụ ka ya gaziri gbuja n'ebe ahụ ka Chineke gọziri ya egbute ego mbute lọta na village ya chọọ ala kpakọrọ ọnụ 20 plots of land n'ofu ebe na ihe a chọrọ ebe a na hospital ebido the project bido wee go there na ya na ebe a kpọrọ nwata osogede ọkpara ka ahụ na challenge kedu ọkpara nye ya nsogbu mgbe niile diọkpara ya kpọrọ ya kpọfeta ala bekee ka atọ ka aha na-ekwu ọka ya ma ya bụ ọkụ akpọ dị ya nọ ya ahụhụ ọnụ mmiri okwu ya na-ekwu ọka because na ọ nwụọ na ya kpọrọkwa nwa ke diọkpara ke kpọfeta ala bekee na nwa mba nnọ na these young men megecha ọfụma na ha megecha ọfụma ebe anụ ntara ya zụrụ ala ka nwanne ya nwoke gara aga agwaga king that na ala ahụ na ya wụ diọkpara na before ya zụọ ala na ya kwesịrị ịbịa through him as the true son of the soil. Eze agwa ya na na-emota na ọwa ashị ka o kwuru na ebe mashịrị nwatakịrị onye ọ sọrọ iji zụpụtara ya ala ya zụọ ala na ọwụghị iwu na ọ ga-aga through him na ọwa ashị ka o kwuru na enwe onye na-ama history ya na nwa ahụ na ya hapụga that young man ka ọ nọrọ onwe ya so oke ya lawa na steji mgbe ka anọ nwa ya nwoke abịarịawa nwee kidney problem. Ọ kpọwa ya na phone si ya that na ebe ya kpofele diọkpara ndị ke ha nọ na diọkpara ka na ọ ga-akpofe ọ because ya claimụrụ ihe nna ya mere o ji edere ya zụka ọmazụghị onye awụ ya jụwa eselekwenụ ihe gosiri na ọmụ onye awụ na o kwudela ofu ihe o mere gosiri na ọmụ onye awụ. Ọ gwawa ya sị na ihe gara aga agaala na ọ hapụka ihe nebere n'abalị ka ọ wa anwụnta na o kwekwele ka ya luzuo diọkpara ya na ọ nwere kidney problem na ya biko na-ebe akwa ka ụmụaka na phone ya nọrọ nga akpọ mma ya gwawa ya mma mụrụ ya ebe ọ lụrụ di mma ya gwa ya sọ wọbara ya na-enwe ihe ọ ga-emere ya o mere na o cheki onwe nke ọ ga-eme ya eme. The senior brother mma ya gbasha ha ya again si ya biko before na akpanya kpe mo send ala account number send ya na ihe nidiri 3 million naira ya jụwa ese 3 million naira were ruteghị ya n'ala ahụ nna ha nyere ya orere na ya were ego ahụ orere n'ala ahụ were ga-agwọ nwa ya ọrịa na ọnwa iwe ka ya wega ya ma na nwatakịrị a na-ekwu okwu ya na ọnwụọ na anwụ ọrịrị 2 days later ihe ọzọ ya nọ na nwa ya nwụọ. This man na-akpọzi ya that na ya stepụkwala ụkwụ ya ewekwa ụkwụ ya zọbatakwala na village ahụ na ya mara onye tụrụ ime gaa na village ha ga ebe ahụ ga na ya kpakwala ụkwụ na village nna ya. Ya gwawa ya si ya that na ọ bụrụ na ọ ma ihe nwere ike ime mara onye ya wụ na ọ ga-eme ka ọla ahụ o mere ugbu a na ọ bụrụ na ọ ma onye ya wụ mara ihe nwere ike ime na ọ ga-eme ka ọla ahụ o mere ugbu a na ya na-emekwa ihe ọgwụ na dibịa
na ya chi ime ihe ya ga-akpụkpọkọ ya ga-ahara ya mmiri na ụdị ọ na mmiri ga-amata ya n'ala na ya nwakwala nwa kpọọ nọmba again. Nwaanyị mba nnọọ na ọwa ebe a ka okwu nọ na ya ọ gwagazi ndị mmadụ wụ na ego ya na ọwa ego ọgwụ ego na ihe nwere ego nwa mmadụ dịka ya nwa ya nwụọ na kidney problem na diọkpara ya nwụrụ nwoke ya obi na diọkpara ya nwụrụ nwoke ya obi n'ọzi ke last born ha gwaga dat na ọya nwagburu diọkpara ya na ọya nwagburu diọkpara na o werere ala nna ha nyere nwa nwanne ya nwaanyị mụrụ ngala were gere na ọ bikọs ego retere n'ala ahụ o tiri n'isi nwa ya ahụ na ihe ọya nwagburu nwa ya nwoke ya ka ọ pụgharịgazi na-apụgharịa dat na ọya nwa na ya nwa ya na ya abụọ kunukọrọ na-eboge na ọya nwagburu nwa ya. Nwaanyị mba nọ na frustration egbuola ya egbu nọta ka obi jiri gị aka na ya nọrọ na oji ha ahụ nwunye ya anwụọ na 3 years ago na ya nọrọ ugbu a na oji ha ahụ na ọ dị down kedu ọkpara ya nwụọ na ya fụrụ otu mkpụrụ nwa nwoke na ụmụ nwaanyị 3 na nwaanyị mba nọ na ihe nyegechazie nsogbu na nwa ya nwaanyị ka nta kpegara na fon na-arịọ ya si ya biko na ya gacha na ya chọrọ ịga skul ya chọrọ ịgazi na o kwesịrị ka ya tiga ego na ihe gbasara nwa datmanụ mụrụ na m nwere akụkọ na ogbotoro ya ụmụnne na ọ bụrụ na nwanne m mụrụ nwa n'ụlọ ejiri ike achụ ya because of ala because ịma ihe ọ ga-awụ na ọ wụ otu ọbara ahụ na ihe ndapụta na-adapụta nọ na mmadụ wụ otu na onye gburu ibe ya ihe mere na-emene na nwa ihe nwanne nwoke ahụ na nwanne mmanya ahụ na-akpofu ọ na-akpocha ekpe bastard ekpe ihe niile na m gwara ya ụmụnne ha ọ na-ịnọ ngana enwere nwa nwanne m nwaanyị mụrụ n'ụlọ na ga-ejili ike akpa ya agwa ọjọọ na nwa nwanne m nwaanyị wọbara nwa nwanne m nwoke wọbara na bifo ama nwatakịrị ezinụlọ a ga-amụ ya n'ime ya edele ya na enweghị ihe amụmụ eme ụfọdụ ihe mmadụ a ga-agbanweli ya. Ụmụnne m ọkọka nọ heke anya mmiri ike agwụ m si nna m ya sị iwetala iwe gị ọnụ ọ dịkwana mma ka mmadụ onye riri ihe ruru ahịa n'iji thank God otu nne ya gbaga ya aka ebe dat na ọ ya nwagburu nwa ya na o werere ala nna ha nyere nwa nwanne ha nwaanyị mụrụ nga ga-ere ya were nye nwa ya nwoke ga-abịa na ọ ya nwagburu nwa na ọ ya nwagburu diọkpara ya. So chi na-alụọrala ṅa ebe nwa ya nwaanyị gbagana na ya chọrọ ịga skul ọ sịghị na ikpofete ala bekee ọ gwagana na ya chọrọ ịga skul na pepas ya na ọ dị mma na ya chọrọ ịga skul na ya chọrọ ime nọsin. Aga m asị na ọwa ya ego ebe ahụ zụọ onye ka ahụ sendịara ya ego enwe aka ị ga-enyere ya aka esoro nna ya eme that mistake o mere ka ọ wụrụkwa n'ebe i shiri mpakwukwu nwa nnọkwa na-efe ebe ya nọ because ọ lọrọla ṅa ọrịdị ya na ofe ebe eletịpụ anya ya mara na yes ihe ya kwuru na ya hụrụ nga ị nọ n'ọwa ihe ọwụ ekwele nwa ahụ opportunity tala ya n'ahụ zụọ ka ahụ na skul ebe ọ nọ na-akpọ na-arịọ m hapụwa wee zụọ ya ọ dịkwara nwa pọsịbụl otu mkpụrụ nwa nwoke ahụ nọ n'ofore gị ikpofe ya otu ikpofere ndị ka ha nọ ọ ga-echeta enweghị ị ga-emere gị mere ọ wọbara ya akwana ka nwaanyị akpọga na ebe gị everyday na ya chọrọ ime nọsịn na akwụkwọ ya na ọrụla maka kemgbe ya lewere exam na azụ ya na ọ pụtala nwa ya nwaanyị ka nta enweghị ị ga-emere ọ bụrụ ka ahụ ga-enyere aka adịchara na ya azụ ịnụkwa ya. Ụmụnne m anya m gwara ịhụnanụ enwere nwa a mụrụ n'ụlọ enwere nwa nwanne m nwaanyị mụrụ ị chụwala ya ọrụla nke ọ nwere ihe ọ bịara ịnabida nọ ịma ihe echi ga-eweta ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.